Achoramima, aye. Ochongo noko, achoramima, aye. Ibogorobada, achoramima, aye. Ichawema nijana kema, aye. Ijelendi wana putagebu, aye. Esekendi wana putagebu, aye. Telizondora na panigebu, aye. Making sure no masayada. I need a shot to be the sabbat of the man a gala. A hand man. I'm not Bazaya, some girls on a pass. I'm happy section. I'm a Bonantale, Namasama Kanchale, that's Makana, I want to name. I think you know the one for me. I'm a Salaman Palay. You're going to listen to me. Ndị be anyị ekele m unu. Anyị bụ ụmụaka nke junior secondary nke mbụ. Anyị ndị Igbo, anyị na-eme mmemme ichi echichi n'obodo anyị. Ọ bụ mụ bụ eze Ojakemogo, one of Umakuma. Aka mụ bụ nwanyị m, lọlọ m Chimah. Anyị na-eme mmemme ichi nwanne anyị nwoke Ikemba Otiti. Echiengi Ichie Akurulo, one of Umakwa. Echengi Lola Ugotiyo. highlifeng.com. Master, Larry, Gaga.